N'ala Igbo tata, ife na-ewuziri ụmụ okorobịa bụ atụ onye a na-alụsị, atụ onye a na-alụsị, onye na ibe ekwugharị ya okwu eburuga na-alụsị, onye na nwanne ya nwere nsogbu eburuga na-alụsị. Ife kwesịrị ibere mmadụ na-abọ, ife kwesịrị ịdị mmadụ na-abọ dozie, ife kwesịrị ịkpọ mmadụ atọ ma ọ bụ anọ dozie. Okwu dịrị ụmụnna, okwu dịrị obodo. Na omenala Igbo ka usoro esi ekpe ikpe n'ala Igbo dị, usoro esi edozi ikpe n'ala Igbo bụ na okwu gị na-esere okwu na-esere gị na nwanne gị, ịkpọ ụmụnne mbara, ndị nne ji unu na ha ma ọ bụ ndị amụrụ na nna a na-akpọ mkpuke, ntụkpo oche maọbụ ime mbara. Unu edozitenwu ihe, unu eburuje na nnukwu ụmụnna, unu jezie na ụmụnna, ụmụnna ekpe nya m ikpe. Mgbe a na-ekpechi, udo ga-achị. Ọ bụrụ na ụmụnna ekpeteghị ihe, eburu pụta n'ogbe ya nke village, ọwụkwa nna onye ndị ogbe ebupụgara obodo. Ọ bụ usoro Igbo ji ekpe ikpe, usoro Igbo ji edozi okwu dịrị ha. Ma ọ na okwu na-esere gị na onye mba, ikekwe onye ahụ abụrụ onye obodo gị, ị ga-eme ka obodo gị mara. Obodo gị ezigara ndị obodo ahụ ozi maka achọrọ udo.